the kids. Ndewo, let's learn Igbo. Ta anyị mụtụ akụkụ. Ndewo, let's learn Igbo. Let's learn Igbo together. Ndewo ụmụaka. Let's learn parts of the body in Igbo. Parts of the body is called Akụkụ Ahụ anyị in Igbo. What did I say? Akụkụ anyị in Igbo. Akụkụ Ahụ anyị in Igbo. Let's go. Can you touch your body? Can you touch your body? Wow, good job. Eyes. Anya. Eyes. Anya. We use our eyes to see. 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 We use our eyes to see. We use our eyes to see. Eji anya ahụ ụzọ, ahụ ụzọ, ahụ ụzọ. Eji anya ahụ ụzọ, eji anya ahụ ụzọ. Ear, ntị, ear, ntị. We use our ear to hear a sound, hear a sound, hear a sound. We use our ear to hear a sound, hear a sound. Eji ntị anụ ihe, anụ ihe, anụ ihe. Eji ntị anụ ihe, eji ntị anụ ihe. Nose, imi, nose, imi. We use our nose to sense a smell, sense a smell, sense a smell. We use our nose to sense a smell, sense a smell. Eji imi anụ isi, anụ isi, anụ isi. Eji imi anụ isi, eji imi anụ isi. Mouth, ọnụ, mouth, ọnụ. We use our mouth to talk and eat, talk and eat, talk and eat. We use our mouth to talk and eat, talk and eat. Eji ọnụ eri ekwu, eri ekwu, eri ekwu. Eji ọnụ eri ekwu, eri nri na ekwu okwu. Hands, aka, hands, aka. We use our hands to touch objects, touch objects, touch objects. We use our hands to touch objects, touch objects. Eji aka ejide, ejide, ejide. Eji aka ejide, ejide. Head, isi, head, isi. We use our head to carry objects, carry objects, carry objects. We use our head to carry objects, carry objects. Eji isi ebu ihe, ebu ihe, ebu ihe. Eji isi ebu ihe, ebu ihe. We use our head to think, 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 think. We use our head to think, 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 think and think. Eji isi echechiche, echechiche, echechiche. Eji isi echechiche, echechiche. Leg, ụkwụ, leg, ụkwụ. We use our legs to walk and run, walk and run, walk and run. We use our legs to walk and run, walk and run. Eji ụkwụ eje ije, eje ije, eje ije. Eji ụkwụ eje ije, eji ụkwụ eje ije. Heart, obi, heart, obi.
We use our heart to feel emotions, feel emotions, feel emotions. We use our heart to feel emotion, feel emotions. Eji obi anyị enwe mmetụta, enwe mmetụta, enwe mmetụta. Eji obi anyị enwe mmetụta, enwe mmetụta. Hello kids, let's say it together. Eyes, anya. Ear, ntị. Nose, imi. Mouth, ọnụ. Hands, aka. Leg, ụkwụ. Head, isi. Heart, obi. Good job. Hello kids, repeat after me. Ahụ m dị mma. My body is beautiful. Chineke kere m nke ọma. God made me wonderful. Isi m juru n'iche. My head is full of wisdom. Anya m na-ahụ ihe ọma. My eye sees good things. Ntị m na-anụ ihe nke ọma. My ear listens carefully. Ọnụ m na-ekwu eziokwu. My mouth speaks the truth. Aka m na-enyere ndị ọzọ. My hands helps others. Ụkwụ m na-eje n'ụzọ dị mma. My feet walks the right path. Obi m jupụtara n'ịhụnanya. My heart is filled with love. Good job. That's so good. Clap for yourself. Okay, now let's say it one more time. Ahụ m dị mma. Chineke kere m nke ọma. Isi m juru n'uche. Obi m jupụtara n'ịhụnanya. I am strong. I am kind. God made me one of a kind. Good job. That's so great. See you next time. God bless you.